UGWUMBA. What brought trouble between him and us? Penny. Money to rent a house. You want to become like Kenneth Okonkwo? You know, Kenneth thinks it's like movie industry where they pay him money, give him a script, and he goes to act. No, that's the problem. You don't come and start begging for house rent. Now he begged for it. That is what got us into this mess. If you must come and do politics, better have a secondary source of income. If you come and jump into the politics and you have no supporting base that sustains you, you will become as challenged as Kenneth Okonkwo is. This is the problem we have. UGWUMBA. Odim kagasi na dika ndi Igbo kwuru na onye ọbụla kpatara nkụ ahụ siri ka ngwere bere oriri. Maka na nwanne anyị nwoke bụ Chief Kenneth Okonkwo. Oforo ga-asị ka ihe ndị tinye chief na nwunu be mbọsị ọ gwara mana ama m na Chief Kenneth Okonkwo o Maazị Kenneth Okonkwo. Odim ka ọ kpatara nkụ ahụ wee si ngwere bere oriri. Ịma na onye ya na-ekwu kamgbe onye ọ na-agwa kamgbe ịnọkọtara ha fụ ka nya bụ nwa amadi mepere ọnụ onye na-ekwu maka ya Peter Obi ọnọkọta ha mepe ọnụ kpakam wee si nekwe ihe tochi dịrị ya na Andy na-abụghị mbọsị ya ọ gara gba akwụkwọ na court mana ofu oge pụtara tata wee nyụọ ahụ nke bụ na ọ dị m ka gasị n'ikekwe izu one ma abalị one ma one na-abịa abịa na enwere ike agakwa aka ọtọ ọzọ maka na nwoke ahụ pụtara kwuo sio nọ maka ụgwọ ụlọ nke Andy na-akwụnighị nke ọ sịrị Peter Obi anyị kpatara okwu a ji wee sewe na asịrị ya ngwa nwoke m ọ ka ha mma go wee gakwa ụgwọ flat ọ sị mba na ya chọrọ ịkwụ ụgwọ bungalow ya bụ ọ bụrụ ndị mpaghara be anyị mpaghara Enugu be anyị asị eruka ogbuge eme ka ugwu nnaji ya bụ na ị chọghị ikonye aka ikonye akpa gị n'ebe ọgọdọ ga-eru ya bụ nwoke kachi ọnọnuju Chief kachi ọnọnuju wee pụta wee jiri ọnụ wee nyụọ ahụ kwuo hoha na ihe mere Andy ji na-agbasa Peter Obi mgba bụ na ọ sịrị ya enye ya ego ka ya kwụọ ụgwọ bungalow Peter Obi si ya mba na ihe a ga-enye ya bụ ego flat ka onye ọbụla konye akpa n'ebe oge ga-eru adị ama ama ọ ya bụ ihe sewere biko tupu a ga-agba akwụkwọ si na ọmụa kwuru ngwa ka anyị tinyere unu onye bụ ihe nkiri ya bụ vidio ka unu kirie ya ọ bụrụ na nkirichazie ya anyị pụtazie epeti ga-etinye ọnụ maka na ya bụ ihe agwọ ofu onye furu na ahụ eke ka anyị bịakwa. UGWUMBA. Me and you last year started talks about Kenneth Okonkwo, and I told you as the leader of the spokespersons of Peter Obi, what happened. So the fact that he had an issue, a private issue, and Peter tried to help, he was expecting more from Peter. He left and went to Atiku. Atiku helped him. Fine. The same thing Peter suggested was exactly what Atiku gave him. So you mean he wanted money for a flat. When he met Atiku, he talked to Atiku. Atiku was sweet, nice, told him he would do. Atiku still gave him money for a flat. So, because why? Yeah, listen. And that's just so for you really to consider what is it that drives Kenneth. What brought trouble between him and us? Penny. Money to rent a house. I don't tell Peter to pay me for house rent. Other people who work in the movement came in. People like Kenneth, because he is failure in the entertainment industry, he failed. That's why he came to meet us in the political space. Kenneth Okonkwo is a failed entertainment entrepreneur. He was Kenneth is a pioneer of the Nigerian film industry, the local film industry. But some of the people who got there got successful. You can see someone like who will I call now that hasn't made it big. Everybody that I have in mind have made it successful. Those who didn't make it very big played very, very gently. That's how it did. Kenneth panicked, abandoned the entertainment industry, came to meet us in the political space. But Kenneth lacks depth.
He doesn't have it. Nigeria roams a representative democracy. Kenneth from Enugu State. How can you come, an Igbo man, you want to work for a Fulani man, abusing the Igbo frontline candidate? What kind of human being are you? He doesn't understand. He's a hungry man. He is what Igbos call Onyagro, Ndenabuni. That's the problem. You don't come and start begging for house rent. Now he begged for it. That is what got us into this mess. If you must come and do politics, better have a secondary source of income. If you come and jump into the politics and you have no supporting base that sustains you, you will become as challenged as Kenneth Okonkwo is. This is the problem we have. Who told you I don't have problem? I have 5 children and I pay university fees and I've trained them all through university and I do all those things. Yet every day I'm on national television, not losing my conscience, knowing very well, like for example, during this period of national crisis when we are occupied by the United States Army. It's a matter of narratives, as I told you. Everybody can tell lies. Now we are in politics at a time when our country is challenged. You want to become like Kenneth Okonkwo? You know, Kenneth thinks it's like movie industry where they pay him money, give him a script, and he goes to act. No. Politics is based on an intellectual understanding of the discussions within the public space. And the discussion right now, when Kenneth came to meet us, is about equity. Ori ma epete ndị Igbo. Ugwumba. Ịma asị m ka anyị kirisia anya bụ ihe vidio tupu anyị apụta tinye ọnụ maka dị arahụ ọraba ahụ ka a ghara ịgba anyị akwụkwọ 5 billion. Na mụ na gị ume anyị erubeghị nke 5 billion. Mana ndị na-ekwu okwu 5 billion na ihe nna ajụ bụ mgbe ị kirichara ya bụ vidio, kedu etu ọ dị gị, kedu ihe ifuru n'ime ọzọ bụ onye na-akwụ n'ihe ụgwọ ụlọ wee si kwụọ 5 billion gbaa ya akwụkwọ 5 billion. Etu ya bụ ihe etu ọ ga-esikwa omume. Ndị Igbo ekene m Ugwumba. Nke bụ eziokwu bụ na Kenneth Okonkwo ịma na iti bụrụ chief mana thank God iwepụ ga-eti maazị enye chief enweghị ihe o mere. Enye chief mkparị ka ọ bụtụ chief. Ndị chief anyị na-asị ile asa ha na-enwe sense. Onye nwe sense abụkwa chief nke kịta. Okay, si wezi na chief efurefu. Okay. So Kenneth Okonkwo ọwọtụrụ that thing like kachikwuru na ese okwu owe kwuru ugwu ụnọ nye okwu na Abuja ojekwuo Peter kwọrọ m ugwu ụnọ ọsịa nwoke ka akwụ ụgwọ flat ebe ya na uche bụrụ ike ọbụla na-achọ duplex ma ọ bụ nka ka na-arụrụ ya ewesịa mba n'ofe omuve ojekwuo Atiku dize na Atiku bụ flat ka ọ kwụrụ ya ụgwọ ka chi kwuru ya anyị ma niile ji isi ga-anapụta mana nwe one thing discover n'ebe Kenneth anọ Kenneth Okonkwo abụrụ Peter ka ọ na-achụ. Kenneth na-achụ ndị Anambra cheru onye Enugu bifo iti ọnụ ama na nwanne gị mana ka nkọwarị gị ọfụma. Kenneth anọgidebeghị si onye Enugu wee sị ya n'ebe alịa bidoro na enu nwaanyị onye Anambra ọ chọrọ ime unu okwenwuhe mgbe Ogechi ọ chọkọrọ ụghara chọọchị nna ya okwenwuhe. Now onye politically first person o meet Peter Obi Mary introduced to word of big men. Then ọtọ gbasịbụ Peter War eche na ọ na-agbasa because na maybe na onwe na eserefa. After nke Peter ọ dabara Obrike Ọhaegbu onye ma bụ lawyer ha eje court. Obrike bụ a seasoned lawyer no Britain. And Obrike alugo na State House of Federal House Assembly, Federal House for so many years. All go so many things at federal level. So all a tested human being come. Oje Kenneth na asi owu nke isi na asi na asi owu Kenneth je wote WhatsApp am no doctor or not. Na oji we sia Mo esi na asi gese na asi ogwo gi. Obute nya 2 ways na. Na team Obrika na kwubo osi from Ukpo na Anambra State.
Kenneth chọrọ a na-ekwu nke ahụ ọchịrị so Victor Ume ezina Victor Ume si ya mana ya bụ onye bụ Kenneth senator ha amụma fa senator ha nya ma ọ bụ senator for one day ana senator eto ekwu okwu na senate ọkpọ ya afa ọtụtụrụ Victor Ume wee tara nke ahụ ezughị ọtụtụrụ gọvanọ Anambra steeti o na karị nwa mgba afọ na-agba na-akọ asịrị na-achọ mgba asịrị ọya agba ke maka Mba bụ gọvanọ ụnụ Mba kedu ihe o megoro nwaanyị na Kenneth ekwu ha okwu so the thing bụ Kenneth nwere problem o nwere ife na aha uwe ọ maka na ọnụ nwaanyị nta enyeghezi unu kọchọ ka enye na Anambra steeti I don't understand the reason so in essence Kenneth akọ ihe mkpa mana mgbe ya ọsọ Peter Obi ọ bụ na Peter naira 5 billion o meriri ebere ya eje nata Atiku onye ata onye ọbụla mana ya kwụọ the money Atiku na-enyewu ego bungalow ọzi ego makana 1 billion ga-egote wuri ezigbote ụlọ na Abuja na ọ bụghịzi maka nke ịkwụ ụgwọ a wee sị ya kwụọ 5 billion nya nwa mana ebe uche eru before ana ịmana ihe na-emegota bụ na a na-ekwu ọ na-asị ụmụ ihe okuziri ọ sị data na ịgba onye former spokesperson gị onye emeghị spokesperson you assume to the role of spokesperson onye ziri gị na emebi anya ga-agbapụ budget TV session bụ onwe gị spokesperson Peter kedu ihe iche nwere ihe eji webu spokesperson Peter onye bụ spokesperson Peter since 2006 bụ Valentine Obianyem read my lips barrister Valentine Obianyem triple H PhD holders ya na onye nke na ya na-akọghịrị ifu na-akọghịrị onye ma bụ spokesperson Peter day in day out imam Peter imam ba ume Peter na Ọnịcha imam nwunye Peter imam Peter mana Valentine bụ onye abụ spokesperson ya for life so far so stop assuming that thing and nke na-akọ da eji wee sị gị eji wee bụrụ spokesperson o meghị ihe emenwu Peter nwere that secret ebetige ịma ebe ihe dị na-anya ama mma nwoke ọ bụghị mma nwoke gị asị gị na nna akpọ ntu nna achọrọ nwoke mara ama m nke na ihe ndị na-enye anya bụ ama m mgbe ọbụla n'ime obi a na-agbago gị kwụsị ka ndị okenye ghara ịdaga ha mgbe niile na-ebute nọọ agha ndị ọ bụ ha Abakaliki na Anambra ọ bụrụ Enugu na ịkotekwa nke Enugu na Anambra tata n'ụdị na gịnị mekwana oke and ihe ọ na-eme ka onye Enugu enwere obe a na-enweghị onye ara enwere ebe a na-enweghị onye isi nkụka ala nke ọsọ ndị Anambra ọ ga-ejiji bụrụ ihe ọ nke dara ụda ka anyị na-anụ ọ bụghị ihe na ọ bụghị tata ka ọ gbago mgbabụ ndụ tupu ọtụtụ ka ome ya and ebe ị ga-aga iti aka bụ ebe ọ ga-abụ iti aka itita ya onye nọkọta ị na-aga adọ aka ebe ị na-ama ndọta ya kama wepụ okwu a n'ọgụ ndị Enugu na Anambra maka na Enugu na Anambra ada n'ọgụ after all ọ Enugu mụtara Anambra mba asị m na ndị so Enugu ni na asị m na Andy ọ bụghị ndị ụba Andy sorry Kenneth Okonkwo and sorry ihe na-ekwu na Kenneth Okonkwo nwere bụ against ndị Anambra abụ ndị Anambra ikwune na ndị Anambra ihe anyị ma bụ onye Enugu steeti ma ọ bụ onye Ebonyi ọnụ sokọ wọ yana nke bụ commissioner for kere ha na coastal highway sorry coastal highway commissioner for works minister for works ya bụrụze coastal highway omene kiriti gwara ya gewenti ihe ekwuo na m ya ebe ị ga-aga iti aka bụ ebe ọ ga-abụ iti aka itichapụta ihe ọ bụghị nọkọta ị na-aga tupu abụ aja ị na-aga eti aka kpakpakpakpam ị na-eti aka na gịnị mere ya bụ na a ga-ewepụ okwu ahụ biko a ga-edelite okwu ahụ o kwuru na okwu ahụ o kwuru awọkọ mana ihe mụ a na-ekwu nke m bụ anyị nwa bụ ndị Igbo enwere ofu ihe dị anyị n'ime o ji dịka anyị bụ ebe ọbụla anyị fụrụ anyị rụọ ụnụ ebe ọbụla anyị fụrụ anyị rụọ ụnụ onye Igbo adịghị ala ka ịnata mkparị landlord ime ha na onye Igbo nna ya ụgwọ ụlọ mee increase 2 years ihe ọ ga-akakuleti bụ blọk ego one ka eji rụọ na ego one ka ya ji ata nkwobi na ego one ka ya ji eme nke a na ọkpara na-ebenata ụmụ ego na nwekwana ike ya akpachata obere kama ụba n'ime ebe na-emepebeghị emepe rụọ nke ya ọ bụrụ na gbatara na irute na Lagos na ebe ọbụla bụ ime ọhịa enwere ebe mmadụ kpọm gaa afọ one gara aga erute ebe ahụ ihe a bụ ime ọhịa irute ebe ahụ arụsị ndị Togo wee juru ebe ahụ onye Mfu Okeke street m anya biko ọkwa onye Igbo anyị ihe a na-ekwu okwu ebe na atụghachiri ya ndị Igbo bụ ọsọ ọfịa anyị bụ ezigbote ọsọ ọfịa anyị maara etu esi emepe ihe na mana ọ tụziri m n'anya na nwanne anyị nwoke asịghị m ya bụrụ n'ihu na ọnyanwa ga-enwereta ebe obi na Abuja maka na Abuja bụ oke ite na-eri oke nkụ mana ọ bụrụ na ị ka bụ tenantị ịkụ na flawa ịbụ na abịa mee kịta na ịkwụ na flawa 1 million 2 million 3 million 4 million 5 million 6 million 7 million 8 million 9 million 10 million 11 million 12 million 13 million 14 million 15 million 16 million 17 million 18 million 19 million 20 million 21 million 22 million 23 million 24 million 25 million 26 million 27 million 28 million 29 million 30 million 31 million 32 million 33 million 34 million 35 million 36 million 37 million 38 million 39 million 40 million 41 million 42 million 43 million 44 million 45 million 46 million 47 million 48 million 49 million 50 million 51 million 52 million 53 million 54 million 55 million 56 million 57 million 58 million 59 million 60 million 61 million 62 million 63 million 64 million 65 million 66 million 67 million 68
ife na abịa mee kịta na abọsịsiwa ike
etu ka ọ ga-abụkwa ndị ọzọ maka nwa iru ihe nata aka n'ike ịrụta ha ahụ ịrụta nsi asịsị na Kenneth ọ bụghị ihere ịbụ tenant after all ndị Airtel na Nigeria ebe ọbụla ha nọ bụ tenant ka ha bụ ha daghị go na ha da arụ nke ha na-eme ihe na ụfọdụ ndị kọmpanị ndị China na-emekwa mana ọ tụziri m n'anya na ịgakwuru mmadụ si enyeghị ego ọ bụ by force anyị maghị ọtụtụ ndị mmadụ anyị na ha na-emekọ dịka ụmụ ndị okotoko ahụ na-afụ anyị na ha imekọta na big man ego ịnawu ego ma na ịtọrọ atọ mana ọ bụrụ na ị nọrie nso yuzuzie adịm na mma gị na ha wee kọwaa biznes gụnye enwere ihe ọ gbochiri na ọ bụrụ na Kenneth bido mewe ihe dịka podcast maka ọma ndị mmadụ ọ gara akpọta na-eme ya na-ekwu maka ọ bụrụ na ọ na-eme ya onye ọbụla bịaziri onye ahụ akwụọ ya ụgwọ mara na o ji platfọm ya ịbụghị Ishewu Akimbalo na nke channels o bidoro ụwa nke ọ na-emere onwe ya na ndị a mekwe omee nke ya maka na ọ maara na o nwere the connection ọ tara ihe ewu na-agbọ ka ọ gbọrọ ihe ewu na-ata nke ọbụla akwa na ọ bụrụ na Kenneth bụtara bido nwa biznes nke ya na-enwetazi patronage from ndị ukwu ọma ọ ga-eme ya na ọma nga na ụgwọ ụlọ mana dị ụtọ na o weru na shọpụ ya niile bụ n'ọnụ ya ihe ebe ahụ ji na-agbapụ okwu kpatara na mbọchị ọbụla akụrụ ọkpọ n'ọnụ na shọpụ ya gbara ọkụ so ọ bụrụ na shọpụ bụ sụsọ ọnụ mara na ana m echicha ma onye Igbo nke ozukworo oke maka na ndị Igbo anyị na-abụ agaghị aka ebe a na anọghị ofu ebe ekiri mmọnwụ adịkwa ama na ụgwọ shọp ụgwọ ụlọ mere o ji na nwee iwe na-agbasa Peter Obi ụdị mgba ọ na-agbasa ya ọ dịka Farambaka ọ bụ ego baza na-achị weta ego baza iweta ha ego baza ọ bụrụ ya bụ ihe mere eji wee wuru maikrofonu kparịwazie nwoke mmewezie kụtazie aṅụ bịara gbakasị ya ahụ mgbe ahụ ebetike ya bụ ihe tụkwara m n'anya mana ọ tụkpọghị m anya maka na amaara m na ndị a na-eme ihe ejije ibi ndụ ihe na ọ na-amasị ha pretentious life ịfụ ndị a na-eme ọtụtụ n'ime ha ejighị shishi ejighị 1 naira iruo na Asaba ụfọdụ bi na hotel that is why ị chọọ iproduce film with 1 million naira gaa Asaba maka e nwere ụfọdụ ndị amaara ihu ha amarụ nọ na Asaba bi na hotel ji ụgwọ ihe dịka 500,000 inye ha 200 ha bịa merie film ha were 100 nye onye bido ụgwọ ọzọ maka na a na-eme ndụ maga ka ndị mmadụ ụmụ pakeji na o doro ndị fim anya ikekwa ọ bụrụ na onye a ka Kenneth na-eme mana Kenneth pụtara ọkọ mkpụrụ akwụ na fim onye so mee fim nke izizi pụtara m ihe na ọ gbanyekwara Living in Bondage ahụ ịma na onye bụ lead role yes mechakwa apụta mekwa ndị ọzọ kama na enweziri mgbe o ruru ọkwakwa kwuru ebe a ma o nwere mgbe o ruru ọ chọọ ka ya chọọ akara aka ya n'ihe ndị ọzọ nwebeghị nke dabara ma ichi pastọ ma ihe na nwebeghị nke dabara ikekwe ọ bụrụ na politiks ka ọ ga-eme ya maka o nwere ọnụ and ọnụ ya dị ajọ dị mma na ihe kwuru ebe Kenneth ya ka ya chọta akara aka ya bụ na ọ bụrụ na o je na podcast mana Kenneth ama nje podcast reason bụ that na o mere onye ya like ije ka anyị na Kenneth kpa na podcast reason is onwe ihe gị na-akparụ behind the camera ike na ọrụ esi kwefuru ekwuru maka UGWUMBA na ejekwa na nwunye ya mebukwu dị na echi niile mụ na enwe misunderstanding ọ bụ na podcast wee sị na epetike ndị Igbo na-ejekwu na nwunye UGWUMBA a man dị ahụ he's not a man ọmama podcast reason is that he doesn't reason ọ kọrọ ya akọ how can you in a threaten somebody Kenneth 57 years Peter 64 years 7 years difference But Kenneth, the only thing I'm going to know about living in bondage. Peter, before age of 30, Obro chairman banks. At some banks. Now, it is plural. Banks is. I want to try with you to banks. Which is said in Asia. When Kenneth, then I will up to Kenneth, I'm going to check airport you go at 57. When Peter, no university, university took a landlord standard bank. Now we spoke in our campus. Muti na bani ba fanya onwe. So e mana how Kenneth dey can have boss yoga so what? Peter at Tassanton governor. So gina zo for 8 years.
Double powerful kingmaker. Then Kenneth, that's what you ever. Kenneth, here's secret him. Gịnị ka ịma about Peter ịyakọ? Agwara m gị anatịrị mụ okwu ebe Kenneth dọbụ. Ọ sị na abụ spokesperson Peter, onye nyere ya ihe. Kenneth is not spokesperson Peter. O nwere sị na abụ spokesperson ndị Labour. Ọ bụ na ha nyere ya ihe. Because na onye bụ spokesperson Peter Obi bụ the Dr. Valentine Obi enye m. So nye je ndị one ọzọ. Back to ihe anyị na-ekwu. Kenneth bụ na ọ gbara ọrụ. He live above his income. Ị na-eje ekperu Peter mgba. Akọwara gị best mbụ jee yọọ Peter biko openly iji dana na ya biko maka ihe nwere ike na-egwuregwu ka nkọwara gị ịbụ Kenneth Okonkwo. Peter jere election win 2003 PDP ohedeba eseloga them and increasing again jide for 2 years and 6 months omoho another politician megoro before na history ihe ọ na-record 2 years and 6 months were return mandate ya. Now let me tell you, carry on Peter mandate here. Ojekwa, ofuna nwere padded budget for ịrụgharị ihe mmemme bise. Ọ sị na ya eji ojeka mee the 10. Ihe efu otu 400 something million over 1,000 mee nke 300 over 50 something mee then emeghị impeach maka na okwe konye na eri ego ahụ. Peter asị ya otu obere bribe ka ime impeach ọ si mee impeach. Emeghị impeach ojegide court a return pay again. What am I trying to tell you? Court ha tie egwu. Ifo Peter Obi kọta ha atụ egwu and ọ na-enwe patience. So nke ị na-eche kịta na o nwere ike eseze ọgba gị nkịta okwefuru omegide nagodo Enugu je na-akọ ọrụ ugbo that's 5 billion ya akwa ya and Peter ahụ nya bụ ya problem Kenneth Okonkwo. Peter ahụ nya bụ ya problem kịta na onye bụ ya problem bụ da lawyer gbara gị dị akwụkwọ bụ obodo G san ka ọ bụ obodo G ntị ya ifuru ebe a bụ decoration ọha anụ ọ kpọrọ akpọ ka nwoke si akpọ na law. So you emechicha gị ife ị akwụcha that money complete echi niile inwe respect ije kwuru ndị Hausa ịkọ ha mba kparịa nwanne nwoke ọkpọ nekpara ihe ịgwagoro Atiku before ịgbaghazie ka ịkparịa Peter na o mere gịnị nothing ka okwu akwụrụ ụgwọ ụlọ ị afụ nkịta ọgọdị. Achọrọ m ịjụ ọ dị ya bụ onye nkwupụta okwu Atiku officially nyanwa ịjụ onye wasịrị onye nwa onye nwa na Atiku maka ama m ndị na-arụ na media Atiku. Of course. Mr. Ibe anyị na-akpago ma mgbe Atiku na Peter Obi anyị na-ekpara nkata gbaa mana fonu na-ekwucha ụmụ ihe bara uru. Amaghị m ka enye gị ya official. Ikekwe ụgwọ na akwụ ụrị nwere ike ọ bụrụ ka o jijiri ihe akwụ ụgwọ ya. Ọ na-azụ m onwe to be. Ịmana ọ bụrụ ka ọha egbo nke na-azụ house ọ na-ekwu ka na hierarchy na kampụ Atiku. Na mire kampu Atiku ọ bụ n'ike ke na hierarchy mana onye ọbụla na-achọ akara aka ya nye nwa na-achọ onye akwụrụ ugwu nọ mba enwere etu ọ dị ofu ihe mma bụ ọkwụfuru ihe a niile na-ekwu ndị court ga-agba aka ahịa maka na eruo ikwu ha anaghị kwute nke na-eme onye kpatara ọ na-eji abụ ime ihe ụfọdụ ejidewe nke maka mgbe achịcha anyị kwụọ 10 billion enweghị 10 billion ị na-ana kotonu mụ ana panya UGWUMBA mechie enwe ọzọ mba kamera asị na kamera adịghị ebe a na-eme zoom na-eme online na-eme ya onye ọbụla ekwure nke ga-nye ihe na nke a ga-eji kpụpụ ya n'ụlọ ikpe maọbụ kpụpụ ya nga adịkwa ama onye kwuterinu kama ọ daa etu aha igbukwa ikpere a na ya n'oge ikwekwana ka maka onye mbụ mee ka akpụrụ ohu to the left even Bible kwuru ya si na bụrụ na ijide ụgwọ akpụrụ na-aga unu ikwe na ka akpụrụ ụgwọ unu ikpe n'ihi ọkwa biko n'oge ya bụ ọ bụrụ na enene anya etu o si dị na ya bụ ihe etu o si na-aga ahịa nkịta na ọ bụrụ na enene anya nwoke m nenekwe 5 billion mara ego n'ụgwọ ụlọ na ụgwọ ihe na ya mara na ọ bụrụ na anyị nwegoro etu o si tọọrụ ego ahụ na ọ ka mma na iji ya bụ ego chọrọ ofu ana na Abuja mekọnata 2 rooms and parlor biri ebe ahụ ihe ọbụla ọ sọrọ gị kpọọ ya onye ịchọkwa ịbana n'ime ọhịa ka ndị ihe aghara ịtọrọ adịkwa ama ọ dị mma anyị chọrọ ịpịachi ọnọdụ a mana dịka m na-ekwu na mgbe a na-ekwu ya mbụ na-ekwu ya bụ na ihe a bụ ọgụ nwanne na nwanne emechaa gị ozugbo ndị okenye na-apụta asị ọgụgbo unu ị ga-afụ na a ga-egbo ya bụ ọgụ kama na ihe na-eme bụ na ọ dị mma ka agba ya bụ ụzọ were mgba maka na ọ bụrụ na agbaghị mgba ọ gaghị echi
ya bụ epetike pịachi ọnụ na ya na-adọ. Na mpịachi ọnọdụ nke m ndị Igbo gene ntị ịma most of ya ghọtara onye Peter bụ for as so that Peter aha chọtara bụ mgbe Peter bụ gọvanọ ịkpata o ji enwude nwa Anambra steeti ịma ọ rigotere as gọvanọ ndị PDP bụ ndị ju House of Assembly o nwere otu mpụ onye apụgara na ya mana ihe Peter na-eme ma eselu ha ma ọ da Godfather si na Anambra enye nsogbu mana ihe Peter na-eme bụ na ọ bụ na onye gị na-enye ya nsogbu tata bụrụ mba epetike ndị Igbo abalị o buru moto ya landị abeghị as gọvanọ ọ bịara ọsọ nwanne nwoke gịnị ka mere ga-eche m obodo bụ obodo anyị ka emere ka ọ dị mmanụ ọ gịnịzi ka onye ya egbu ibe ya anyị wee gbuo onwe anyị ihe egbu nwanne first of all because na gọvanọ bịara be gị ọ bịara for in search of peace iwu bụ na isi ya ihe nwere isi oyi ị ga-ebutegodo mmanya ka ebutegodo mmanya emechi itinye nke ete na boot so ndị house nye nsogbu ike ebute budget ụna ya ekwu na abụ maka onye chọọ ọbịa be gị o nwere ka ọbịa be gị ojuo nwunye gị sị bịa nwere maka ọrụkọ maazị afọ na ịta asa nwere gbanụ dị ka ọ saịn ọ budget maka ụgwọ akwụkwọ ka akpọrọ ha ụgwọ akwụkwọ saịn ọrụ budget ka steeti kaba mma ọ pụọ that day gị na nwunye gị ya apịrị ya because ọmụ ihe bụ politics ọ dị detailed ọ ya abịa to the grass level maka ndị na-eche na maybe politics na Nigeria n'oge ruo na Peter ha gbara okwu ọsọ ọ bụ na Peter bụ president tomorrow onye kwupụkara nsọ Peter ya eji okwu ya jee n'ugwu ọsọ ebe ndị security ajụ DSS ajụ ọ bụrụ nkịtị o jee na ọgbọ ndị ahụ si abịa kedozi ebe anyị gịnị bụ problem n'ọnụ make you do good na asasa ebe iche na-egwu o were onu ọma efu ndị ahụ atụnwụsi egbe n'aka ọrụ the man dị talented so gị bụ onye Igbo ejezi na-atụda nwa aka n'ihu ịmekite na ya etiwu ya Peter manụso gị ọgụ amụ na agwụ ka ọ nọ mmụọ so enu ka ọ nọ whatever Peter o nwere ifere o nwere grace o nwere onye ọzọ enweghị Wumba ma ofu ihe ị na-ekwu na-abịa agba m obi oyi kịta mba mana ana m eche ike ịtụ okwu anyị ga-achọgodo Peter ka anyị mara ka ọ ga-atụcha ihere anyị maka na ị ma na politiks ọ bụrụ na ị nọ na midia ebe ị ga-anọ kpata nke ugbo ọ bụrụ na ịchọ okwu atụchara nyere gị so ị na-ekwu na ọ bụrụ na eme ya na Peter ama ntụchanye kama ọ chọrọ anyị bịa ọ bịara ofesi kamera Ogwumba ime ụnụ egbu onye nwanne ụnụ nwoke jenụ ka ụnụ nara igwe ọkụkọ isi ọzọ gịnị ọsọ ụnụ enwe mmiri jụrụ oyi ngị ma apụzi yegote pure water yegote bottle water ọkụkọ mana ịchọghị ya okwu maka ịchọ ekwu ngị nwe ya eruz amanchi okwu epetike ndị Igbo Wumba biko afọ ya wee epetike ọ bụghị ebetike ọ bụghị ebetike ọ bụghị ihe ahụ na-akpọ enyi ha epetike epetike ndị Igbo ya EPE epe TIKE epetike maka ndị na-emere ya ụfọdụ asị na ebube dike ọ bụ epetike mbọsị ọzọ kọrọ anyị ihe ọ pụtara ekerekwe m emesịa